Eddie. Agwa mama yeye na alo. Nke ọ na-adị iche. Ilu ka ite na shine. I get it. It's okay. Thank you so much. Ogbo ebu to mande. Tekwu ogede n'ime. Ahụrụ ofe na tekwu ọdabara. Owo na adaba. Kosi na ibe onye akwa. Na nda ihe emerire n'isi.
Anyị abaghị ha n'ụka adọkwa na nke ahụ. Ịma anyị na ndị ụka anaghị ajọ nke ahụ. Ọ bụ omenala nwere. Anyị nọ n'ụka anaghị aje. Anyị ha jekwara ka bịakwa o. Ee, anyị akpọghọkwa na ha bịa, ha na-abịakwa. Anyị na ndị ụka adọghị. Afuka. Kosu eme ne pan funa kana kwa nnekwu mmadụ omenka one of ihe. A na-esi na netisi nya ka na face na wopo. Ana ekene ndị otu lola. Nwanyị ọma ya ekenekwa gị ọzọ. Osi anyị na-ekene unu nchere na sọsọ mma. Ada wuta ada nwanyị ka m jebo ndị ọzọ mama ji ada nwanyị mma special menwo virus anyị na-ekene unu kenekwa ọzọ na a na-akọ na amara mma afọ ezi afọ m na unu dị combined ifu na food nke abalị na onwe ebe ewuhuru eche na onye ọmejubule ike osilọla niile ka etinye na-agwa Chineke maka taa ọfụma ụbọchị dị mma mmiri enye ha anyị nsogbu a na-emekwa nne ka o si emelu mmadụ. Thank you so much. Osilọla niile nkenekwa osilọla ibe gị nwaanyị ọma na-ebe anya gbara anyị afa gị emi nwaanyị ọcha wekara anyị afọ na mma mbaka ọ bụkwa obere ihe. Thank you so much. All the way from Enugu. Thank you. Welcome. This is here. Omenka one of here ka na-akwa. Anyị na-ekele unu. Deyeni. Edibofi, idikwa ka odun. Ejikwa m nọ na ụfụtara ụwa. Ejikwa na nna ụkọ na inyubi ya. Mofi. Ejikwa m nọ na ube fụtara.
Biko, good morning. I see Biko make a malafai. I na sindoli family digila proke we na owa come fanya. I na sundo. I na sika okutaze kaliliam. Amen. I reply it. Oh, me go where? Oh, me go. But I only if you see Kokunda, one of the Jesus. I ain't soon done. Pakara came in the middle of young Laman, I give back my care. If you are watching it by your woman. They are watching very the big over and globes weekend and globes weekend and development. I'm going to drop again and not garden. I like an endo. I don't know. I ain't soon done. I don't want to I blade a domul. Okay. Bye bye. Omega one. I know now. No, too much number. I got Oh, I'm not telling you. Okay, what do you simple.
America malo. What Jesus? Oh, down with the fire. What Jesus? What go? I want to Mas nada bank before I come. Okay. Hey! Hey! Let's go! Hey! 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 Let's go! Happen down. Hey! Go! Hey! Hey! I'm good. Happen about
Uncle saying the way
So are you
I'm a ball, come to the
Okay.
nwanne m daalụ nụ unu a na-ebi abụ ihe ihe akwala ewu daalụ nwaanyị ọma nwaanyị dị mma ọ bụ nwunye anyị deyenu nnọnụ
ihe niile dị iche iche mana nke m welu n'ihe niile bụ so mee nkwụ ọjọọ anyị na-asụ nụ mee nkwụ ọjọọ na ọ bụ n'ime ome nkwụ ọjọọ ma ịbịa ebe a ma ndị onwe obi ime n'ihe n'ihi na nkwụ ọjọọ na ha ga-ebe ahụ ebe n'ebe a na-eme nkwụ ọjọọ kachasị nkwụ ọjọọ niile wee bata metụrụ nkwụ ọjọọ dị ahụ ndị ezinụlọ papa anyị si na egwu a na-atụ ọkụ obodo ụzọ nwunye Angel of God the barrister ihe oyi ga na-abịa ebe ahụ anyị na-anabata the barrister Barcelona Chukwu Okibe the Barry Barcelona Chukwu anyị na-anabata ndị ezinụlọ ndị Chukwu niile wee na-akpụzi Barcelona Chukwu anyị na-asị gị daalụ. Thank you, God bless you, the great barrister. Thank you. Okibe, I know phone name. Thank you and God bless you, Okibe. No go back on Adigo. Mendo again, Adi, I know Yondi. Abu Mogun, because of Niek Elika. About the 3 carton will be when I have fight. Get to go, Edimba. Get a good weapon as you look at all my not to be back. Here goes with you. Otherwise, what are you getting there? It's what are you moving? Thank you. I know I can give you a 3 carton will be. So, I got a big city. Edimba. The weekend I'm I'll go along. Yes. And you okay? No more Nabo Gugu. Ndi Baba Muluga. I know the Omesu family from Kuku. I make a new all the way from Anambra State. Omesu family from Enugu. See all the way from Abubu, New Mobom. I make a new Mobom. Now, what shall I get or Shako? I want to Chief, I make before make I'm a happen. I wouldn't know what we have to know. Now you will behind your channel when we back. I make a new. I say, kinda. Yes. Even make the line. Thank you so much. Thank you so much. Nobody likes kind of what I say. What I'm going It should be.